And we in our maga, bro Chigbo. Bro Chigbo, do not allow him to accept the truth. You are not a good person. I am a vice. And we in our maga, bro Chigbo. You never forget about bro Chigbo. Bro Chigbo, in a sense, in a sense, all very, very smart. Yes. Bro Chigbo, you know this truth. Yes. What you want exactly everything in our with you. Everything I'm alone in the bush. I'm alone with you. Yes. Bro Chigbo, do not allow him to accept the truth. Only defend the lie. Yes. In your mother, he never have any proof about. Yes. Why are you defending lies? Why do you keep deceiving your people? What do you benefit from it? So in a quagga than a bro Chigbo man is so onye Jesus Melogabi. Of course he knows. Man on web honyo bukuli na Jesus. No, webe no. Bro Chigbo ma. Oh my kewe inside him. All na whole tete. Oh my kewe is you. You come aru mala. Enwe ya na akpọ lamadu di awo and onye di awo ala. Ke wa awo ala, ke ha awo. You know, all the aru mala. So aru mala ho nye ga emezi obi na defend the black still all white, which is very dangerous to humankind. So easy word who motivate him saying yes sir. Yes sir. So you're not gonna approach you with wisdom as a human being. Yes. Come on, natural and men naturally woman yes. No since some practice with both Reverend Father Mo and whatever na practice. That he never see anyone like only she frozo, only mbaro garije. Why can you generate difficult with your people? Can you inherit from it? White or white, black or black. And then white slaw black, that is the truth. You know? Okay, when advising will you go me? Advising you go me, Dibena Bragafa, na Buchegi. You know, Kijo Madu, Gile Fanya. If I'm your grandmother say money, your grandfather say me, they end up not having any results. Jesus never come till now. Why do you keep believing that Jesus gonna be in your own generation? Why do you not now Azuhaka University tomorrow? You know, now Azuhaka we can moto tomorrow. Why do you believe that Jesus na be? Why do you keep telling your people which Jesus? Where? How? There is no Jesus coming anywhere. Everybody focus on anything getting as a mother, anything getting one nigga as a mother. That's all. Stop saying Jesus now. Agabatrago saying like no one is coming to help you, no one is coming to save you. So when you're for white, yes all white. When you're for black, yes all black. That is the advice in white, my advice. And another thing is has na Jesus in Enyego. It's not true. Man, I beg in South that the paradise. It's not true. Jesus had what millions. Enjoy Jesus is well. I know when the next saw Jesus. I get that on. No, I never pray for over 9 years. I never pray for over 9 years. I never pray. I don't pray. So you're I never pray. It's a plan. I make sure you're Jesus. No, I don't do that. I never pray. Successful. You need to open your eye. Give me panya again. If motor na gage no far from motor, you know. Don't now. Now unga hit your motor. That's all. Yes. I cannot say anybody. Now bridge Africa. Yes. This little bridge map motor. Just within 5 minutes. You know. And then when God do ask when God do say please touch them as no. There is no God anywhere to do that for you. So, according to this guy, so that is the truth. When he would have since 9 years, he said, "We better not Jesus." No. And you have been doing well since that 9 years. Yes, of course, I've been doing well. I don't pray. No, I don't pray for what? Why will I be wasting my time kneeling down, stressing myself?
nche golf mburu oche du n'ọdụ were ọjị golf mepe anya m gwa ndị ichie okwu tupu ọjị ndị ịma the people that you ndị bi na be ha at least you can evidence for evidence in your family enwere ndị ịma yes they are late na they are how ndị ochie na afọ anya there's some when somebody somewhere na afọ nyi na eme no na sky nchi bụ mmadụ now nwere ebe na gbagbuo mmadụ or were magbuo mmadụ yes you know that is crime in womankind but you can do it and go enwe ndị gburu mmadụ laugh free you don't know enwe ndị gburu mmadụ laugh free ọwụ na mmadụ nkịtị ejidere ndị ahụ ọwụ na mmadụ nkịtị like me and you ejidere fa God arapụ ha God gela anọpụta bro chigbo nna taa aga bro chigbo ka ọ bịa nụrụ ozi ọma Chineke I tell you ịma na ọ dị isi ndị omere ịma ka ewe isi ebe your own shewute nwụ it is smart you know ị nwere sense ka iji ore ma ekwu okwu and I hope onye na-ekwuru okwu like you ọ dị m ka egotụrụ akwụkwọ nwee sense ka iji were mmadụ why not tell your people the truth what can you get again from ịgba ha la white ahụhụzi white la black ahụhụ black no ọ dịghị mma na ọ dịghị mma ya gazie mgbe m gbachara Bible ọkụ vice fasị na Jizọs ya egbu m ndị a na-asị na Jizọs ya egbu m bụkwa ndị Igbo bụkwa ndị ọcha ofu ndị Igbo mepere ụlọ ọgwụ ndị nwe ya ha na-amụ nwa ma eji ego ma eji nke bụrụ bịa emergency nwe nke ya sị na ọ ya agba kaadị fe the same people si na mma anwụ na mgbada ọ na-egbu mmadụ ya na-akọwa because ịwọchị ihe Bible God mere na Bible just igbu mmadụ and ndị niile ogboro aka ha dị ọcha nwe nke mejọrọ ya ebe ya ghọta ma na Bible God dị nzuzu with the Bible bụ na Bible God have what it takes ihe ọ ya eme kịta mmehie na because o nwere the power ihe ọ ya bụ mee na mmehie ala continue hapụ mmehie ahụ mmehie na-abawanye ọsọ mmụọ ala onwe m wo small pikin of yesterday ga-agbuo the Satan because of ara gbapụkwa elu ona the year purpose Bible God ma ihe ọ ya eme kịta si na kpamkpam so still God jụ na ọma mme ya ọ ya emenwe onye ori ọkwụsị izu ori ọ ya ọpịa gị aka n'obi taa ekwụsị izu ori ma Bible God arapụ even ịnọdụ na-anụ the voice in you and everybody na-anị around you ọkwa ka ọ ga-ahụ ịbịa nwere ike ịrụ ọrụ isi na mmụọ gwara gị okwu no just even your mother your father your people na around you na-anụ datala Chinedu chagharịa Chinedu ahụmụ Chineke apụta ada afụmanya chagharịa Chinedu enye gị 24 hours even Chinedu ga-achagharị immediately you know ọhụghị bịa ga-akpọrọ otu onye maybe former priest bunye Bible yinye coat ọkpakara sị m chagharịa lọwa na chi mebi ara gbagbukwa enu de ọ nwere ntọ dị ya na-etere so ụmụ Chineke Honorable Amechimba His Excellency ọ gị nwanne gọvanọ Peter Mba one nke izizi daalụ His Excellency will greet you Vice inye na ndị be anyị ezigbo unu n'ụtụtụ a onye mara asụ ya sụala ikwe onye amaghị asụ nwanne anyị nwoke onwe nwanne anyị afia Moses J. Robin Ozarodo afọ Igbo adị ọdị n'afịa so ọ sị na ọkụ mmụọ na-echere anyị ya nwere oge ọkụ mmụọ agbawa agụrụ by now you know onye ara ọkụ mmụọ agbawa agụgụ a hey God ndị ojii enweghị sense ndị ojii ụlọ n'oge sense ebe a ka esi abanye ndị ojii na-enweghị uche gụọ ala onwe gị na-enweghị electricity na be gị mụ ala onwe m ji ọkụ ehi ụra from year to year gụọ ala oge enweghị ọkụ ọkụ mmụọ ka ị nọ already onye ara nna ya dịba ya dịcha mma na-ekwesịla erie nọ eji mba asọ ya ọma na-ekwesịla erie nọ ezigbo nwanne m nwoke si Thailand bata nsị ka m bịa afọ ya na o mepụrụ m ogbenye natawa steeti ya bịa afọ ya
werekwe n'ihe kwụ ya n'aka nya ihe dị ndụ ife na-eku ume ihe na-eku ume pastọ gị ga-anara bọtụka ya ifo nwanne anyị enyeta ya anyị erikokwe ya ọnụ maka sinsi nya anyị nọ na-eri na ke nọ na pastọ gị ga-anara nara gị ọkụkọ gị nara gị yọ akwa ihe ma fada nọ na-eri aja akwa ihe fọdụ na mụ chọtara asa gbachiri ike m eji wee chọtara ezigbo asha ya eje mee gị ya very soon ka nne n'anya ọgbakwa ndị 100 days fasting gele ịwa ọwabe 100 days fasting ibu gị sila widola adasị ife ọ na-echi ya azụ ka mkponye ofe asa onye isi ya kpakọrọ ọnụ ụmụnne m ka emesịa nụ